Nke a bụ Ịmatụ TV. Igbo mma mmanụ. Igbo ekele m unu. Igbo mma mmanụ. Igbo ekele m unu. Biko aha m bụ Ogu Emmanuel nke Ịmatụ TV. Biko ọ na-ewe onye ọhụrụ na chanel a, ana m ekele gị ebe o buru ibu. Ndị ochie kwa na ụmụ my fans na-eso m na-elekwa chanel a, ekele wụrụkwa nke unu. Biko n'ụbọchị taa n'ịga n'ihu na isiokwu anyị nwere. Isiokwu anyị awụ gịnị? Isiokwu awụ ọ gịnị? Ihe bekee kpọrọ ya wụ why? Kedu ihe m ji wee debe isiokwu a otu a? Apụtara m n'ụtụtụ a kwuru na geda na-elepụ anya, na-ebugharị uche, na-atụgharị uche na ụfọdụ ihe na-emegasị n'obodo anyị, na ụfọdụ ihe na-emegasị na ebe anyị bi na otu anyị na ndị mmadụ si emekọ ihe. So ajụjụ a wee batawa m n'isi. So biko unu awụ ndị na-ege m ntị, unu awụ ndị na-ele ihe onyonyo a na Ịmatụ TV channel, biko m ga-achọ ka unu nyere m aka kọwara m ụfọdụ ihe a, maka ụfọdụ ihe ndị a ka na-agbagwoju m anya rukwa echi. Biko ọ ga-amasị m ka unu gaa na WhatsApp m, ma ọkwa na comment section YouTube, ma ọkwa na Facebook page ya, gwa m ihe bụ uche obi gị na-ajụ ndị nke a m nwere. Nke mbụ hụrụ gịnị? Kedu otu nna anyị ukwu Baba Solomon na Baịbụl na akwụkwọ nsọ, kedu otu o si nwa na-ejigide wee lụọ ụmụ nwanyị 700, wee lụọ ụmụ nwanyị 700? Ọ bụrụ na o jughị unu anya, o juru m anya. Aka m na-agbakwụkwọ ya ruo echi. Anọgodo m na-eru uju mmadụ ịlụ nwaanyị 700. Ọ manyekwa aka chịrị 300 chikwasị ya n'elu. Ọ chịrị ya chikwasị ya n'elu. Ọ wụrụ 1,000 pụta 1000. O kwesịrị isoju unu anya ahụ, maka ihe o ji wee ju m anya, ihe o ji emetụ m n'ahụ. Amagodu m na mmadụ ịma na-eji ofu ọ dịghị mfe, o si ezigbo ike. So a na-eme imagine, kedu otu a ma agbakọ, kedu otu onye a si menwuo ihe a? Kedu otu o si menwuo ya? Maka eji m obi nke m na obi ndị nke m maara jichaa ofu nwaanyị na-agbakọ na-ebukọ. So biko ihe m na-ajụ, obi Solomon, ụdị obi Solomon nwee, ọ Julius Berger wụrụ ya? Kedu ụdị kọnkriti, kedu ụdị okwute ha ji wee wụọ ụdị obi Solomon nwee? Ọhịa m na-ajụ, unu ewe n'iwe biko. Ọhịa m na-ajụ biko. Nke ịbụ ahụrụ gịnị? Ofu ihe m na-achọpụta, ofu ihe m na-achọpụtazi na kedu ihe mere na ụmụnne anyị, ndị enyi anyị, ndị a metụtara anyị, ndị ikwu na ibe anyị gbara nkịtị ihe a na-eme? Kedu ihe wụ na nwatakịrị nọ na ụlọ mmụta secondary school, ekwuebekwa mahadum, ekwuebe m university na ụmụ ihe polytechnics ndị a na gị, ekwuebe m ya. Mmadụ ka nọ na secondary school, nwa agbọghọbịa, ọ nọ na secondary school, nne nwe ya ada kpọdo isi n'ala, akpabeghị ụbọchị aka, anyabeghị ụbọchị anya, ọ kpọdo isi n'ala.
ọ bụrụ na ọ na-emetụ nna ahụ ọ na-emetụ nna ahụ, ọ na-esokwa ewute m ebe o buru ibu na sekọndịrị skuul. Onye sekọndịrị skuul a na-aghọkwa onwe ya. Ị na-ajụ kedụzi mgbe onye a ji yuzuo onwe rọf? Kedu mgbe o ji wee bido? Kedu mgbe o ji bido? Onye nọ na sekọndịrị skuul ọ bazi uru ije kwuo okwu nọ na mahadum na gịnị. Nwatakịrị gachazie skuul, o si skuul lọta, ọka mmụọ ya nọ n'ụlọ tutu ọ gawa skuul, ọka ya wụrụ onye ichie, everything, ihe niile adapịakọsịa, ihe niile aghasa. Ị na-ajụ kedu nke na-eme eme? Ntipịa na nkwatu o so n'ihe a na-agụ na sekọndịrị skuul? Ka m ghara ikwu okwu mahadum maka ebe a karị m ga-amanye ọnụ maka ndụ m. Ọhụrụ nke abụọ, ụmụnne na-enwe n'iwe onye ha metụta ya jiri nwayọọ ghọta ya otu m si ekwu, maka otu o si wee dịrị mgbe m ji wee pụta n'otu a na-ekwu ya, otu m siri chee ya mgbe m ji pụta n'otu a na-ekwu ya. Ọ nwere ọzọ dị ka ibi ya, nke ịtọ. Kedu ihe nke ịtọ ahụ? Ịkpọrata n'ala Igbo be anyị, ụfọdụ mmadụ na-echi echichi dị iche iche, omeka agụ, omeka nke a gbagburu enyi na nke ọzọ, mana o nwere ofu na-aka emetụ m n'ahụ. Nnụ na mmadụ chiri echichi ya, nnọkọtakwuzie nyowe oluwe nyowe, ma ịnọzikwa dị ya ihe a na-eme, ịgbachicha nnọọ nkịtị like that, ọkwa ka ọ dị o. Kedu aha otutu echichi dị ha? Kedu nke bụ na mmadụ ma ihe na-amaghị mgbe ejiri kee ya, ọ maghị mgbe ejiri mụọ ya, ihe ọ matawo site na mgbe ọ bịa mara ihe, ọ ma na ya wụ mmadụ, otu o si pụta ọ maghị, otu ọ ga-esi ana ọ maghị. Ọ pụta ọ sị na ihe aha echichi ọ chọrọ ichi wụ ọpụta obie one n'obodo unu, maka na ọ wụ n'obodo anyị. Ọpụta obie one, ndị mmadụ akwụdoro ya, ndị mmadụ asọpọtụ ojeje chie ya ụdị echichi ya. Then ichie mmadụ Chineke kere ka ọ pụta obie one, that means ihe mere na Chineke ga-abịazi tiwere onye ahụ mkpu, maka na Chineke kere onye ọwụla na onye kwesịrị ịwọpụta obie one, mana mmadụ nkịta o kere eke ụzọ ọpụta obie. Amazịkwa m ebere nke ya dị. Unu nye m aka biko nụ, menụ ka nghọta. Ana m ajụ ese kedu ebere nke Oluwa dị? Eche m ma ọ gbajuo dọrọ ya ka anyị na-akpọ kwụsị ya biko nna bịa mee ka isi eme, anyị mana ị ga-eme ya, andị ọ na-emekwana ya. Mana mmadụ nkịtị dịzị ka ọ ihe ọkụ ka ọwụ, maka mmadụ nkịtị ekere eke bịa na zọpụta obi ya, amakwa m ihe Chineke ga-aza ahụ. Unu so m nakwa echeki. Nke nọ ahụrụ gịnị? Kedu ihe mere na nwatakịrị nwaanyị ezigara ụlọ akwụkwọ mahadum ma ọkwa na polytechnics, ụlọ akwụkwọ dị elu, ka ọ gaa mụta ihe? O ruo n'ụlọ akwụkwọ ebe ahụ, kama ya isoro ibie gaa gụọ akwụkwọ abịara ịgụ, o ruo dịka nwa agbọghọbịa ọwụ, ọ gaa obikọ with nwa skuul ibie nwoke ga-biri na hostel. Ha na-abịa ebiri dịka di na nwunye, na-ebi ndụ dịka di na nwunye. A na-akpọ ya nwunye onye a, na-akpọ onye nke nwoke di onye a. Ihe a nwatakịrị bịara ịgụ akwụkwọ, ọ bụrụ na ọ na-ewute unu, ọ na-ewute m. A na-akpọ ya nwunye onye a, nwunye John, nwunye James. Unu gba nkịtị. Nwatakịrị bịara ịgụ akwụkwọ, apụtazie nke nwaanyị ahụ ghọrọ Okoye opportunity. Ghọrọ Okoye opportunity. Okoye bịazie, the girl ma nwatakịrị nwaanyị ahụ ọnọ ya afọ nke mbụ, nke abụọ, nke ịtọ, nke ịnọ, nke ise. Otu a ka ọ ga-esi wụrụ nwunye agụgide akwụkwọ seti nke ahụ gụchaa. Ọkwa na ọ dị mma, unu gwa m na ọ dị mma ahụ, maka amaghị m na kọọsụ ọ gara ego ihe ahụ ọwụ otu esi agba night, ọwụ otu esi aza ma ọ mee.
ka ọ gara ịgụ, ama mma kọọsụ nke ahụ dị iche, mana adị m sure na nne na nna onye ahụ kwudorie ka ọ gaa mee ụdịka kọọsụ ahụ, maka na ihe a na-atụ anya ọwụ na ọ gụchaa na mahadum o nwere ike ọ pụta ọ chọta ọrụ, o nwere ike o ruo echi ọ lụọ di, ọ gaa na be di ebiri, ha na-abụ ebiwezie dịka di na nwunye, mana ọ nọgo na skuulu mee praktis otu esi awụ madam. Ọ na-esiri Okoye ihe, Okoye a na-agụ akwụkwọ, o ruo n'abalị, o ruo n'ịgba night, ọ ghọrọ Okoye opportunity, a na-agba night everyday, agba ya gbagide, gbaa ya afọ 5, gbaa ya afọ 6. Ọ gụchazie lọta n'ụlọ, ọ dịka ụgụ eburu gaa ahịa na-ekweghị orire. O gụcha bata ebe ọ na-etipịasị ya, ebe ọ na-aghasasị ya, i were anya dị aṅaa ị na-atụ ya plọm. So odogodo gị anya na onye ejego mee praktis nwunye mmadụ for afọ 5, ihe dịka afọ 5 maọbụ afọ 6, maka otu gị na nwunye gị si alaba kwa ụbọchị, unu aga dinye n'ofu akwa, otu a ka ya na onye nke esi edinye. Mbọ niile nke nwaanyị na-agba okere ihe a ga-esi n'abalị, gịnị ka a ga-esiri Okoye, ọghọrọ Okoye opportunity. Ebule m ọkwa m Okoye, because ogbenye siri ofe n'ọkụ onwe ha anụ o ji esi ofe ahụ, moto bịa kụgbuo ewu n'ihu geeti gị, onwekwa choice ọzọ inwe ma ọ bụ na ịjụọ ịmata ufọ na ahụ hepụta, itinye aka ị na-anya aka niile n'aka ekpe nwe onye efu, i were left hand aka ekpe dọkpụrụ dị ewu, dọkpụbụ ya n'ime ụlọ immediately, ịghọtago, ịkpakọ dị ewu ọnụ, ibi grade wepụ ndị eji esi stew, wepụ ndị eji esi ofe, ma ndị a ga-eghe eghe, ogologo opportunity. So otu nwatakịrị nwaanyị a si ghọrọ Okoye opportunity. Nke na-aka ewute m ụnọ, na-agbanyeghị na onye etipịago, onye etigo ka eti salad, otigo, onwekwa otu di siri bịara ya dịka onye gara mahadum. Onwe otu isi si ya na ịmago ma ọnụ chụchụchụchụ na ịnụọ ma ọ na ị ga-anụ. Nke na-aka ewute m ọ sị gị na ya ga-ekpe ekpere maka ya, that she will pray over it. She will pray over it. Upon na sayensị ntipịa o buru si na skuulu pụta wụsara ebe ọbụla, ọ sị na ya ga-pray over it. Ọkwa na-adị m against prayer, mana onye a kwesịrị ịghọta na ewu na-eme ngwa ngwa emeghara ọdachi. Otu a ka m si ghọta nke a, ma ọ bụ na ọ na-esi nkwuo adọkwana ya ka m na-ekwu ihe a, So nke ise awụrụ gịnị? Gara ajụjụ nke ise, ọ bụ eziokwu na Oluwa sọpọtụrụ ndị pastọs na ndị general overseers ndị a ka ha nwee private jet nke ha, azụ ụgbọelu a na-efe efe nke aka ha? Ọ bụ eziokwu? Unu gwakwa m, maka onwe ụdị iwe na-ewe m na. Ọ bụ eziokwu na ọ gwara ha ka ha nwee private jet nke ha, ụgbọelu na-efe efe nke ha? Maka na ofu onye pastọ mepere ọnụ o ji eri ji na ede si na ihe merenụ ha nwawo ndị pastọ ji kwesị inwe ụgbọelu nke ha wụ na ụgbọelu ndị nke ọzọ dịka a ga-akpọ ihe dịka commercial airlines n'asụsụ bekee, na ihe jupụtara ya mmụọ ọjọọ na demons ihe juru n'ime ụgbọelu ndị nke ahụ ndị ọzọ na-aba. So m na-ajụ, ọ bụrụ na ndị ọzọ gbachaa ọsọ na commercial airlines, ndị pastors na ndị general overseer ha ekwesịkwuru iso gba ọsọ? Maka na ihe na-akazi ewute m ebe a, na ọhanwa bụ ụzọ wee gasie ike, ọhanwa bụ ụzọ shiftuo ebe a na-adọjiri mmụọ ọjọọ. Ọzọ mmụọ Okoye wee onye kwesịrị ịba nke ahụ, weekwa na anya okenye ji n'ihe dị n'ime akpa na ihe a m na-ekwu.
ịkwụrụ ọtọ na ị ga-aghọtasị ya ọfụma, mana ị ga-agụ isi, gụọ isi ka ịghọta ebe m na-aga, unu ghọta ebe m si, ghọtakwana ebe m na-aga. Nke isii, ajụjụ nke isii m awụrụ gịnị? Kedu ihe bụ ajụjụ ma? Kedu ihe merenụ? Gịnị mere na ndị ogbenye, ndị aka na-esighị ike, ha na-amụ ọtụtụ ụmụ, ha na-eproduce ọtụtụ ụmụ, ha na-enwenwe ike ịzụnwu? Gịnị kpatara ya? Asị m na ịmụ nwa bụ ihe ọjọọ, mana eche m na onye ọbụla na-amụnụ kwesịrị ịmụ nke o nwere ike ilekọta ụmụ, nwee nke ịmụ nke ị nwere ike anya gị iru ebe ọ nọ. Maka adịkwa ama ndị ọnkụl anyị na ndị enyi na ndị ikwu na ibe a, onwekwa onye sendịrị anyị, onwekwa onye zi anyị si anyị jee mụba, onwekwa onye ọhụụ. Maka na oge ụfọdụ anyị na-echegasị na otu a mụrụ ụmụ 15 pieces ndị a na ọnkụlụ nke anọ Lagos ga-abịa chịrị 2, nke na-aba anara ha 2, nke nọ Togo anara ha 2, isi otu a kesasị ya ka ya mepụta gị n'ụwa a ka ị bịa na-abụsịsị ụmụ ka akwa. Ọzọ dị ka ịbịa hụrụ gịnị? Biko, ndị mụrụ ọtụtụ ụmụ, ọgwụkwana nna akụ n'ọnụ, kama m na-asị onye na-eme ya nakwa echeki ka ị ghara ịmụ nke ọ ga-eme mụọ, ị gaghị adị ndụ wee zụpụta ha, ị gaghị adị ndụ wee mara ihe a ga-awụ echi. Mmadụ anọ n'ọfụ nwa ebe ọ na-azụ nwa. Ọzọ dị ka ịbịa hụrụ gịnị? Gịnị mere na ụfọdụ ndị ọgaranya, ndị ọ dịrị, ndị ji ego, ọ na-afịa ha ahụ inwe nwa nke ha? Tutu ịchọpụta ihe na-emenụ, akwagharịwago from one ministry to another. Ile anya, o nwere ministry onye nke na-etebeghị aka, onye na-amara eji ministry ahụ fere aka. Ị na-awọchị TV ndị ministry a na-ekwu okwu ya, ịkwesịrị ime onye na-ekwu ihe ahụ wee ruo echi si na ọmụọ kwuru. Ewere microphone tinye Okoye na nwunye n'ọnụ, unu anọ n'ihu ụwa na-akọrọ bish, na-ekwu nonsense. Ọhụrụ maka ebe a na-achọ nwa, ị na-ekwu ihe ị kwesịrị ikwu na ihe na ị kwesịghị ikwu, ụwa na-enene gị. Ọhụrụ maka ịchọ nwa, esi na ministry nke a mafee na nke ọzọ, esi na dibịa nke a aga na nke a ebe a na-achọ nwa. Ọgwụkwana ndị niile na-emewe ọfụma bụ ndị na-achọ nwa ahụ, mana imerime n'ime ndị ji ego, otu a ka anyị si amagharị, esi ebe a banye ebe, esi ebe a banye ebe, esi ebe a banye ebe a na-achọ mkpụrụ nke afọ. Chineke, ana m ayọ gị, biko cheta onye ọbụla na-achọ mkpụrụ nke afọ, mee ha ka ihu ọchị gbaa ha n'ihu. Nke asaa, ajụjụ nke asaa m chọrọ ịjụ, m na-ajụ, ọ bụ gịnị? Kedu ihe mere na onye nwe ọ na-ebe, onye enweghị a na-ebe? Oge ụfọdụ nnọkọta na-emepụrụ olu ebere, na-emepụrụ ya ebere. Kedu ihe o nwere ike ime? Gịnị ka o nwere ike ime wee metụ ụwa mma? Kedu ihe o nwere ike ime wee metụ ụwa mma? Ikpe ogbenye aka n'ọnụ, ihe ọ ga-download, ihe ọ ga-agwa gị gbasara ọnọdụ ya, ị gaghị aghọtasị ya ọfụma. Ofu mpa nnukwu m, ọ sị na ọwụ na isi otu a mmadụ na-esi taa na anọta village, ịbịa jụọ ese Okoye na village, ka maka Okoye ọ nọkwa ya? Asị gị na Okoye na ya, na Okoye
na malaria na-eme Okoye. Ịjụ ese John kwanụ asị gị na John ọnọdụ John kịta na sinsi o si Ọnịcha gafeta n'ụlọ lọtazie n'ụlọ bịa n'ọnụ ụlọ onwe ya esichaghị ya ike. John enwetazi onwe ya. Ịjụọ maka Jude kwanụ asị gị na Jude nọkwa ya na Jude na-agbalị. So mpa nnukwu ma ọ sị na ọ na ịlọta jụcha ese ndị niile anyị maalụ nọ n'ụlọ maka ị kwesịrị ịga netecha ha maka ịnọnụ ya na ọ sị na onye izi ga-ebu ụzọ gaa netewo chekie ndị niile a ha gwa gị onye nke na-ejighị ego n'ime ha nọ ya wụ onye izi ị ga-ebu ụzọ gaa nete. Maka ịjụọ Okoye si ya Okoye kedu nke na-eme eme ọ bụ na Okoye ejighị ego isi Okoye ka ọ dị gị ihe Okoye ga-asị gị nna na onwekwa otu o si fọọ wee dịrị m na onweghị otu o si fọọ wee dịrị m maka na onye malaria na-eme ga-agwa gị na malaria na-eme ya ịma na ọ ṅụọ ọnụ chloroquine ma ihe irie ịmago hit apụọ ya n'ala onweta onwe ya. Mana onye asị na onweghị otu o si fọọ wee dịrị ya ya bụ onye kwesịrị ibu ụzọ nyere aka dịka otu mpa nnukwu nsi wee kwuo ya ọ ya ka ị kwesịrị ibu ụzọ jee nyere aka. Ọ ya mere nji na-ajụ gịnị mere onye nwe ọ na-ebe onye enweghị a na-ebe. Ịkpọ onye nwere aka n'ọnụ o nwere ihe ọ ga-eme okwuo gị nwe na onwe gị amatagodu na ihe ahụ ị na-ahụ ya dịka o nwere ya nwa achọpụta na o nwere ihe ndị ahụ maka na ihe ndị ahụ enweghị uru ọ na-abalị onwe ihe ọ na-arụrụ ya ọ nweghị ihe ọ na-achọ. O nwere ike ihe ọ na-achọ wụ ihe ka ya mkpa nwa mana onwe ya. O nwere ike ihe ka ya mkpa udo ma ọ bụ ihe irie onwe ya mana enu gị nwawe ogbenye ịnaba na be gị ịda akwachi ụzọ akwachi ịnabi na ọ dị a na-ekwu ụra ka mashin mebiri emebi. Obi ada amapụ gị na mmadụ nwere ike ịbata na be gị bịa chịrị iPhone 12 ịwụsa n'elu tebụl ma ọ iPhone 13 ma ọ gịnị ma mmadụ ịbịa buru test TV idewe ma ọ gịnị iburu property gị ọ gbasakwa gị. Onye ochie nwere ike ime mistake bịawo dị ebe ahụ maka ọ na-ejide na be onye ogbenye. Ihe a bụ mmadụ itake risk na-emeke your sense. Ama m ihe a ga-eme ụwa ka emetụ ụwa ọfụma maka onye mụrụ amụ na-ebe onye amụghị a na-ebe onye ji ego na-ebe onye ejighị a na-ebe. Ka m gaa na nke 8 wa ajụjụ m na-ajụ unu asịkwala na m ajụgbugo onwe m ọkwa otu obodo si gbajuo dọrọ otu ihe si wee dị mere m ji binite pụta na geda m n'ụtụtụ a na-agụ isi na-achịgharị isi ihe ndị a na-abata m n'isi nsị mba na m ga-eme ka ụwa mara n'ajụjụ a m na-ajụ. Onwe onye ma ihe niile. Nke 8 wụrụ gịnị? Kedu ihe merenụ ndị ụwa kedu ihe merenụ obodo anyị bi n'ime ya jiri wee kwete n'ihe a na-akpọ DNA testing? Kedu ihe mere ha ji wee kwete ka a na-eme ya ka a na-aga na-eme test ya? Ejikwa m anya ọzọ na DNA testing na test a na-ekwu okwu ya maka test eji achọpụta ma nwa ahụ amụrụ ọ nke nwoke nwe ya ọ nke nwoke tụrụ ime ma ọkwa na ọwụ nke nwoke tụrụ ime ọ ihe eji achọpụta. Ụmụnne na ụmụnna ka m gwakwa unu na since DNA test ya pụtara problem ọ kọsugoro n'obodo anyị karịrị ihe o doziri. O jidego ụfọdụ ezinụlọ tisaa maka ndị mbụ maka isi ebi mana ihe sayensị na teknọlọji apụtago onye nọkata onwe otu nwa gị ga-esi behave ịtụọ ya plọm esi mba ọ bụrụ ntutu ifochara ịmago rush ya atụọrọ gị ya plọm ịmago ntụ DNA test ka icheke ma ọkwa gị nwa tụrụ ime nwa. Ịma na ụfọdụ chekins eme ọ ghasago ụfọdụ ezinụlọ ọ ghasago ụfọdụ family o tisago relationships buru ibu. Ọ bịago mepe ndị mmadụ anya wee chọpụta na ọwụkwanụ sọsọ
nwoke na-agba n'iro. O mepego ndị mmadụ anya, ha achọpụta na ọkwanụ sọsọ nwaanyị na-agba n'iro n'aka onye ọbụla dị involve. So wee bute ọgba aghara. Ofu nebo m nebo ewe n'iwe mana m ga-agba direct maka ọhịa ya na-eme na ministry a. Ofu nebo m nọkọta bido complain we si na-aba na DNA test ya na nwa ihe ga-eme ka ya ghara ịga mee na-eji otu esi eji onye akwụkwọ si ya nebo check kwa ọfụma before. Ọ sị m mba na mmadụ dị ndụ atara kwa na nye advice ka ọ ghara ịga mee DNA test ya. Isi gịnị mere ị ga-eji eme DNA test? Ọ sị na nlegodo nwa ya, na nle nwa ya nwoke, na nle otu nwa ya nwoke si eme, na nle otu si behave, na the same style landlord ji abịa agbụ ya ụgwọ ụlọ wụkwa style this boy ji abịa agbụ ya ụgwọ school fees. Na nlegodo anya. So na onwe ihe ga-eme ka ya ghara ijeje were nwa ya, na onwe ihe ga-eme ka ya ghara ịga mee DNA test n'isi. Maka na mmadụ ekwesịghị ịnọbie nọgbuo onwe ya. Ndapụ n'ọchị that is ọ wee bụrụ otu o si wee dapụta. Ọ bụrụ ihe DNA test ya bụ na-aga. Maka na ihe DNA test ya ka ga-aka ọzọ. O bidobekwa ọ ka na-abịa abịa. Oge na-adịghị anya o nwere ihe dịka rapture ga na-eme na ezinụlọ. Ihe dịka apụta ebe di na nwunye ji ụmụ ịnọ, abịa tụọ ha plọm onto imago DNA test, abịa separate asị na 2 nke a ọ nwoke a tụrụ ime, the other 2 awọ nwoke a tụrụ ime, esetu a grade separate shift onye nke ebe a debe onye nke ebe a. Ọ ga-adịkwa egwu. Ọkwa n'uche m si na ebe a pụtawa nsogbu ga-adị ka isi ebe a pụtawa. Ka m gaa na nke ite naanị, ajụjụ nke ite naanị. Kedu ihe mere na ọtụtụ ụmụ agbọghọbịa na-anụbeghị di? Ọtụtụ ụmụ agbọghọbịa na-anụbeghị di, ọ na-agụ ha agụrụ ka ha lụọ nwoke gbasiri ike, nwoke na-arụsi ọrụ ike, nwoke na-agba mbọ. Ọ na-agụ ha agụrụ ka ha lụọ onye na-agba mbọ, onye siri ike na-agba mbọ. Ịmago na onye na-ahọzụ ọ bụghị onye ga-eme apụta n'otu ọtọgbọ n'elu bedị. Ụfọdụ ụmụ agbọghọbịa, ụfọdụ ụmụ nwaanyị ndị a ka ha chọrọ ka ha lụta onye siri ike. So mana o nweghị ihe ọjọọ mmadụ ị ga-asị ka ya lụọ onye siri ike ma onye na-agbasi mbọ ike. Mana kedu ihe mere ọwụ na ụmụ agbọghọbịa ndị a na-achọ di, ọwụ na ha gafee ụfọdụ ndị a na-eme bricklayer, ụfọdụ ndị a na-elodu moto, ụfọdụ na-akwa baro, kelee ha ga-ekwe atụpụrụ ụmụ agbọghọbịa, ha ga-ekwe atụpụrụ ndị ọnụ. Mana ha chọrọ ndị gbasiri ike, ha chọrọ ndị na-agba mbọ. Unu chekikwa ya ọfụma ma ọ na asị nkwuo. Ọzọ dị ka ibi ewuru gịnị? Kedu ihe mere na ụfọdụ ụmụ nwoke bụ nke iri? Ajụjụ nke a na-ajụ bụ nke iri. Unu asịkwa na m ajụgbuo onwe m. Kedu ihe mere na ụfọdụ ụmụ nwoke lụchara nwaanyị mara mma, nwaanyị mara ezigbote mmọnwụ ga-eme ọwụ na ọ pụta gafee isi niile esi otu a bugharịa ka satellite dish pan na-ene. Nwaanyị mara ezigbo mma ọ gafee na-asị na ọ dị ka onye nke a wụrụ nwunye gị, na nwaanyị nke a maka. Efu na di onye lụrụ nwaanyị a mara mma na-eme ọ pụta ọ gaa n'iro na-ebigheri aka. Ịhụ ebe ọ na-ebigheri aka wetu ụmụ agbọghọbịa and ndị ebe ọ na-eji afọtọ aka ya ahụ, ile ndị ahụ anya ịhụ na ndị ahụ jọrọ ezigbo njọ. Ị gaghị eji wee tụlee ma ọkwanụ compare nwaanyị o debere n'ụlọ bụta olu na-ebitọsị aka, na-etinye aka na ebe rere ere. Ọ na nwa Mgbeke amaghị akpụ isi
ka ọ na-agụba adịghị nkọ. Ọ ya ihe m na-ajụ. Ụfọdụ ụmụ nwoke anyị ha na-eme ihe a m kwuru, adị m ekwu na mmadụ niile, o nwere ndị nke na-akwanyere onwe ha ugwu, mana emere ime n'ime ya, n'ime ụmụ nwoke na-eme ya. Biko unu echefukwala ịsubscribe na Ima24 TV YouTube channel. Gaa na Facebook page anyị, klikienu like. Anyị na-enwe vidio kwa ụbọchị Mọnde ọbụla. Mọnde ọbụla unu chaa aka unu aghọrọ vidio ọhụrụ anyị. Biko unu were vidio ndị a tụsasị anụ. Na-eleghị anya, vidio a nwekwa ike inwe mpaghara nke abụọ ya akpọ part 2, ka ọ jụgodo oyi, ka ọ dịgodo m otu a n'ọnụ. Igbo kwenu, Igbo kwezuonu, Igbo ka emesịanụ. Bye bye.